Because the hand of the that we will push Okay. Dịka anyị kwuru n'oge awara ọchị ji anaghị anụ okwu bekee na okwu Igbo ka anyị ji agọ ji ka anyị ji awa ji ihe m chọrọ ka anyị mee bụ anyị ga-eji aha Orie, Afọ, Nkwọ na Eke were waa ji. Orie, Afọ, Nkwọ na Eke. Mgbe anyị ga-ekpọ Eke anyị awa ji wadara.